Adaeze nwa Nsụka my dear. At least ama na Igbo onye Igbo. Ngwa ka mgbazie ego unu. Maka na ime video na Ebuka Obi will not come and respond to you. Or I nwa ga respond kwa to you. I saw a video that you made. Thank God na anu mo nwa ebe na ebe na akoko. So it means that you are a married woman. So I am responding to you now as a mother children nwa. What experience or teaching experience? Listen my sister. Oburo nwaanyị niile ga-abịa kọrọ gị ihe ofu na labor room o na ọkọrọ gị ka ị ga-ama. Oburo nwaanyị niile ga-abịa sị gị na eke si nene m ukwu. I am talking to you now as an experienced mother. Oburo nwaanyị niile ga-abịa gwa gị na eke si nene ya ukwu. Ụmụnna anyị ndị a na-eje eme abụọ ịma ihe m na-ekwu. Ha ma-abịa sị gị hey na before eme ya nya bụ abụọ na anya bụ dọkịta etinyeghị ya mụ n'ike. For you na agwa gị kịta. Don't expect Ebuka Obi God respond. Let me be the one that will respond to you. And remember, oburo sọsọ onye anụghọ di ka na anara advice ya. Onye anụghọ di na-enye onye nụrụ di advice, good advice, and open to ya n'ọrụ. You see that thing working. Nne, you can advise somebody without insulting the person. I feel maybe it's in on akoeri, something like that. Na video mere. You will see onye that audacity to come and talk about it because now according to you that he is not married. Yes, n'iru akwụkwọ anyị ma na Ebuka anụbeghị nwaanyị mana ihe m na-achọ ịgwa gị bụ ọ bụrụ nwaanyị niile ga-abịa gwa gị ihe ọfụ na labor room. Ọ bụrụ nwaanyị niile ga-agwa gị na 100% ka o si mụ nwa. No doubt and no peace. A sị na ọ bụrụ na ihe emebeghị mama eburu ozu onye ọzọ ọ dịka ebu okwu nkụ. Wee bụrụ my sister, can you come and swear na ndị dọkịta ada-eme ihe Ebuka Obi kwuru? Can you come and swear? Ị ga-ekwuchitere ha ọnụ ha? No or yes? That was why ndị si gị na ọ bụrụ na emebeghị mama ọ complain ndị mmadụ na-eweta butere all these things. If not, change your topic my dear. Hapụ Ebuka Obi maka na ọ bụrụ na emebeghị mama.